igwenu ndị obi igwenu nụ anọ si na olu eke olu enu daalụ n'ụsọ asịmụsị unu nụ anụ ije nụ anụ ije igwenu nụ anụ nwa adịala waji aka na papa ndị obi igwe udochukwu nụ anụ ije ụmụ ọdị aka ụnụ bahabewe asị na mkpụrụ ndị atọ abụ ite ọjị dị ime efere ebe ọ̀bẹ wo ifá jẹ ìfidó ẹ bá fidó ẹ ọ̀fọ̀ àpá bá sì náà kúnnú bú mú òbí rọ na àyàkà má ní fẹ́ mẹ́rin mana ní ayé ní ọ̀hún nà bẹ́ẹ̀ kúnnú jẹ bá bẹ́ẹ̀ tán ní àmà nà bẹ́ òbí sì bí abẹ́ ní fẹ́rẹ̀ máa kìí ẹ yà bọ̀ mú gọ́sùn nìyà àmúgbóyún nìyà nà kúnnú rọ. Anyị ndebe anya bịa na afọ wisi ije wike nụa ọsọ bilibili ọsọ nụnụ enye ọsọ nụnụ ya mana eka ya kpalịba bịa ọgba na nkụrụ nwancha ka nkụzi ọzọ unu rikwu unu enye mmụọ onu asa no anu ko aya wade dalu no gine odi no mayo no yani aya na ba na so ba no yelo we no wa gura wa onye anyị nọbe ahụike okore ma ya bịa anyị tọ gịnị ka anyị taa ndụ na wele akala nye bi ọkọ aipu no di kai pu na manya o awala munkai ayala manya ni kai la ahuke
So kwa fe tawali happy. Sino je kwa je si yo no. Aposa. Wasana no ba fe ko ba no apana o be zaki ko ime anye ke no hinne una fa no gene bo ego aye je emume maka Jesus Christ ke mu anyi aye fe ko bodo ba tesi ka elu anye asiana nke yese po ha pasi ka elu nke odugbo ndo de ya fu na ko mu be ni o maka akpaba mfosi mo ya na no bo ko si mu be ni o paso ha je no kai de ne kana anya ba ha o le bu manya bu oji ya kanya ta mu bu be ni pasi na be ne re ma ya na bunu si na hanyi anya ba ha fo na na ba hanyi so wa gozi on na manu mu bi aye je nkete kanya lama ya kanya apa ono unu akwe Joe. Joe. Hey, oh no. Yo, yeah, back in the you got the Kuburu. Oh no. I'm out.
Moro no mo. Ya mo maya anyana baha. Utia kwa. Ngachia. Na kwa nono. Oi malimbado. Oi malimbado. Nande jela kuna wapo nikoko. Malimbado me. Oi malimbado ko. Nande jela kuna wapo nikoko. Malimbado me. Oi malimbado ko. Nande jela kuna wapo nikoko. Malimbado me. Japan akan apa? Agak lama. Udahlah. Na be ya morire baje nuozo komone dozi nkizi akulime nkaba akulime nkato akulime ofoye kwa kulime ni binya nizizio ni ma nkizi thank you nke pa so amwa omuzi okuru basi manyeri
Domizi. Because we can't buy one and more. Ọba bu abasi ana ọya na n'omume ya n'omume lọzi nke isi nwe mmụọ na asatọ mbụ nke iri emezie nke iri agazi ahụ ọmụ oke ọba bụ ala isi ya na bụ ife omeni bụ na bụ onye ife onye eje ka abụ onye ọbụla anọghị ya nwa gbaka ahụ enu ife na ọmaji gbaka ahụ idu mọbụkwu na ọnwe na aka osinarị ụgbọala wee mechi ụfọdụ bịa kwaba nne anya wasị n'ụdị pastọ ka ọ nwere ọfụ ndị na anaba ha ọfụ ndị na anaba yoruba olikilo kọbini ijekọ ụka ije nke ijekọ ala ozu ịla azụ ka mụ na ya ezu ụlọ ka ala si na mụ na-ezu na junction maka chesụkwa nwa ka ekuzi apatụ mama bi masị ya onye tụma nwata ime ịma na oge nwe ịtụm ime ewu ọba egbuo nte gbuo emu elekwa anya na-azụ na okoro nwe bụ sị na onye akwa okoro ihe ndị n'anya azụ chekwa na agana m ebe okwu maka domizika osisi nwa usie onye kaka isi je ọsị ababa ọsị I'm not fucking too much I fucking one what's up with you this one go kill your head na lọ́dún sọ. Okay. Yeah. Oh no, no. One day, ni igwe. Kora bi chiaba. Na nyomo. Bare ma. Isa. Waso na kwa afọ mmadụ. Leka ka nsi kumbo. Na nadi anyị bụ Obi. Charles Chukwunwike Anyasị the third bụ onye si anyị gagharịa na be anyị si fefere ma anyị banye anyị abaruo nwa be na Anyasị na aba fefere ma be anyị tejekọrọ iche mana be anyị fefere ma benu hụ na amana na mba ya ịdọ na zibe wọnarịkwa na anyị aba kene n'ohinne ọbasi anyị kene ọgọ ya bụ diọkpa ọgọ Sami Ọdịaka Eugene Ọdịaka na bụnụ ka anyị bịa taa n'onwufu nwa nwụnụ ife asọ ahịnne ya ba nụ n'obodo ọbasi anyị ka anyị bịa bụnụ ya bụ nke taanị anyị bịa nwa be ni taanị anyị bụ ozire mma nke Obi si ka anyị zuo nụ o nwere nwaanyị ọ si nwụnụ ọ si ka anyị nye ifere mma na si taanị anyị ji nye ya bụ ifere mma
ọgamani ndị ọcha fụma n'anya ndị oyibo okwu maka na ya dapa ahụ ọgede kwenye ka ogbugbo onwe ome n'ihu ọ na-azụ ome na-azụ Nne m obi madụrụ ka sinyo n'ụkọ ọma Okafọ obi Otiko ọnwọchi na ndị ọzọ diọkpa echiamụnọ nwancha wizi anya ozi ebe ozili ma were ndụ Baba sị na si ụbọchị taa na-enye ya olizere na olizere ya nye n'afọ olizere bụ nwa dị alọwa ji aka na-abịa apa ụdala ọba abaghị na olizere na ya kpọ ya aka ịmachigbu nwa ịmachigbu nwunye ya eje ya aba ha igwe no ono sama kwe alo oya kene weke pazo amasizi oya ọzọ maka na obi enye na izele so na si kita wee gama ife aka ya kpọzi ya bụ chief akpọzi ọya ọzọ Obi Charles Chukwuemeka Anyasị the third that's the head in the dị ọkpa esikwu mmụọ bụ onye ukwu mekpụọ na aka mba si reverend chukwu ebe akpọ m wee higher calling anyị amadụ bụ asị mụ anyị so na nadị anyị zighi anyị sị ka anyị prezent ọkwa ifere ime bụ ewere ifere ime bụ ọganihu ifere ime bụ ngozi n'afọ Jizọs ị ga-enwe nwayọọ tọpụ a ịtọzụkwa ka nyere ya ka nyere ya ka anyị tọsịzi ya gbasọ medikete ndị Sweden Happy begin. Charles Chukwuemeka Anyasị the third JP, the Obi of Idumuje Kingdom, aka Biko. Notification for the title of Nwadialo of Idumuje Kingdom. I, His Royal Majesty Charles Chukwuemeka Anyasị JP, on this 21st day of December in the year of our Lord 2017, having duly considered your entreaty, supported by your entire family of Ogbowele quarters,
in Idumobo village. And whereas you are deemed to be qualified for the sought-after title, do hereby put you on formal notice of my readiness to confer on you the requested title of Nwadialo of Idumuja Kingdom. My emissaries, the Biagole, are on instruction to minister the following to you. Number 1, royal blessings taken from the book of Psalm 91, which we shall read. Number 2, especially branded and anointed Nzu. You are specifically advised to spend the interim between this formal notification and the actual conferment before the Lord for guide to enable you shoulder the responsibilities attached to your office as Olinzele Abuobi. Please accept the goodwill of the entire royal family. May the good Lord bless, preserve, and prosper you in Jesus' name. Amen. Shalom. His Royal Majesty Charles Kibumwike Anyasi the Pick it Third, up, pick it up, pick it up, pick it up. Yeah. JP of Idumuja Kingdom. Pick it again. Yeah. So you will unveil this one yourself. Give that almost Brain Onyekale Odiakose from His Royal Majesty Charles Chukwumwike Anyasi the Third, JP, the Obi of Idumuja Kingdom. So, it was the Iferime Kaila. And this is so incredible. Now we're tripping. Is your own? The Obi's instruction is that we shall read Psalm 91. Psalm 91. Psalm 91. He that dwelleth in the secret place of the Most High shall abide under the shadow of the Almighty. I will say to the Lord, He is my refuge and my fortress. My God, in Him will I trust. Surely He shall deliver thee from the snare of the fowler and from the noisome pestilence. He shall cover thee with His feathers, and under His wings shalt thou trust. His truth shall be thy shield and buckler. Thou shalt not be afraid for the terror by night, nor for the arrow that flieth by day, nor for the pestilence that walketh in darkness, nor for the destruction that washeth at noonday. 1,000 shall fall at thy side, and 10,000 at thy right hand, but it shall not come nigh thee. Only with thy eyes shalt thou behold and see the reward of the wicked, because thou hast made the Lord, which is my refuge, even the Most High, thy habitation. There shall no evil befall thee, neither shall any plague come nigh thy dwelling. For He shall give His angels charge over thee, to keep thee in all thy ways. They shall bear thee up in their hands,
lest thou dash thy foot against a stone. Thou shalt tread upon the lion and the adder, the young lion and the dragon shalt thou trample under feet. Because he hath set his love upon me, wherefore will I deliver him. I will set him on high, because he hath known my name. He shall call upon me, and I will answer him. I will be with him in trouble. I will deliver him and honor him. With long life will I satisfy him and show him my salvation. Glory be to the Father, and to the Son, and to the Holy Spirit, as it was in the beginning, is now, and ever shall the world without end. Amen. Very good, Madam. We thank God for him. He has a vision for this land. We have no other hope. Go to east, west, north, and south. Home is home. Home is the best. Only free men also keta. I ain't a one ha. Most ekwensu also na ekwensu. Mana only free men na for Jesus. Ansiku obi anyo vision. Like Moses, oge Chineke ji wee kwuo onye ọbụla nọ n'ọchịchị bụ onye Chineke chọkọ nọ n'ọchịchị. The person may be doing well or wrong. Chineke bụ onye kwuo anyị. Anyị na-anya na ndụ Saul, King Saul, the first king of Israel. O nwere perimeter ka ọ bụ tradition waji asị na onye nyere ya ka bụ eze. God on his own appointed him. Unknown to him. Atụrụ na dị afọ. Atụrụ kwa achọkọ. Go to Samuel. And Samuel anointed him. It was by the mandate of God. Saul began to obey God until a time of by and that same God that called him rejected him. By tradition, the successor would have been his first son. But God took kingship away from his house to King David's house, to Jesse's house. So God is the maker of kings. God called Moses for the purpose to deliver his children from Egypt. In the wilderness or in the desert, Jethro's father-in-law, Moses' father-in-law Jethro visited him, and he gave him an advice. And it is that I want to, that is the vision of the Obi, and that is why he has sent us here. For the purpose of time, Exodus chapter 18, verse 21. Jethro advised Moses, saying, moreover, thou shalt provide out of all the people able men, such as fear God, men of truth, hating covetousness, and place such over them to be rulers of thousands, and rulers of hundreds, rulers of 50s, and rulers of 10. And that Moses did. Keep before Buhari, who was in time Moses not. Can you be aga amupo fumbose Chonde kwesi and I want to say that our Obi has found you worthy of this honor. An able man of your type and caliber, such as fear God. I'm sure we are meeting for the first time today. I don't know.
But to me, it is life. And I want to emphasize here, sir, with all due respect, a man that has no fear of God is equal to a beast. Can do anything. Onye egwu Chineke afọ mmadụ ibe ozugbo were agbara pụọ n'afọ. Ọ bụ na-egwu onye efu. Mana ọ bụ na ọ manye na Chineke na ihe ka onye efu. Na Chineke sị egwu na mmadụ. Ọ bụ atụ egwu Chukwu. Ife onye efu ebe na mba oriri. And I want to plead with you by the mercies of God. I'm sure that you have discussed your religion, your faith with Yobi. But I want to add, as a servant of God, I'm a priest of the Anglican Church, by the grace of God. Fear God. He wants men who will help him to administer this community. Men who are endowed with wisdom and excellence. You will say, you Jacka will hop who be a no girl. Gobble be Idumuja Kingdom. Obi Dumujuno. Tane, I am Bomu Ababia. Buhani one nine brain. Nzu. Owebulu Orinzele. Nwa dialo. Waji akana biapa. Afọ onye church Chineke. In Jesus' name. God will make you great. Amen. You have been great, you will be greater. Amen. In the name of Jesus. Amen. As this title is being conferred on you by His Royal Majesty, you will be of Idumujuna. God will give you the wisdom. Amen. Above all, He will give you humility. Amen. So that together with other chiefs and the Obi himself, you will work, and Idumujuna will have peace. Amen. Idumujuna will become an indivisible community. Amen. Idumujuna will have growth, structurally and otherwise. Amen. We need industries, we need companies, we need higher institutions. Yes, sir. We need light, NEPA, pipe-borne water. God, use these people that you have called and let the lead in the watch go on well. Na kobu no nya achi ni ekwu ma ndị ọchị anụ na onwe ni fọchị ha. Onye jeda ụgwọ ọnwụ isi ewele bụ na ọjada ụgwọ onye wakwe onye ọjada enye. Biko kedu mujari ya mma. Ụbọchị taa ne anyị asị kedu mujari ya mma. Ezinụlọ anyị baha ka anyị bụ ezinụlọ ọrịa mma. Anyị bụ ndị bahane ka anyị rịa mma. N'afa nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Congratulations. God bless you. No. Mwadi alawa jakana de apa.
Akalanya nebi
kama bwene bwenu ayibe Osimeda agalanya nebi kama bwene ayibe yabi nagari mani vedia na kwenu machine na sumi. Okay, na no nya wala ori yogo. Ni mai be le man. I want to go to the so far. I want to cool. Okay, wa suni na o. Ah, wa ga like ya. Dalu nu nu me ka na. Chuku ga ko si. Onya sala e wa balamba. Onya sisi mi wa go du. O bu na ga ga ko mai si. Now today, let's use this 3 days. Please, I need your help. I need your baby. You hear me? I need your help on something. The place I am, I cannot do anything. But I cannot get a account. Let me give Leia 2K. When I come out. Words are here, horror are here. He said he wants to use it. Let me come and borrow now. I beg. Let me collect, I beg. Let me give him. Please. When I come, I will give you. Don't worry. He said he's using it tomorrow, so unless tomorrow, I beg. Yeah? Then this place is for Ndiegu.
No, dalo no so. Kitchen. Na came. Chop some pepper soup and feel alright. Yeah, this is Isilo, aka Captain Lo. Relax. What did I do you? Cooking pepper soup in the kitchen. Yeah, I love that. Traditional kitchen. Yes. Traditional pepper soup. This is really traditional pepper made soup. by me. Made by me. Who did it? I did it. That's good. Do you like it? Need also. Mama. Before you have a fan. No gamano. I'm happy. I belong to Jesus. I belong to Jesus. Yes, sir. I belong to my God. Thank you, Jesus. I'm happy. I belong to Jesus. I belong to Jesus. I belong to my God. So we thank God for today. Today is the day that Lord has made. Number of that the Lord has made. I will rejoice and be glad in me. This is the day that our Lord has made. Yes, today is the day. Thank you, Jesus. Not tomorrow, it's today. But you do edit something. That's my part. What am No one saw. But is that put up on what we're training for me? Is that on face? Can maybe friend you can begin. Huh? Don't tell him anything. No, you didn't do well. No. Okay, okay, see political law. Why you taking it? Huh? Why you taking it? No political. I have to give it political law on our Facebook. Man, I have to make it a day. We didn't invite you. Yeah, I'm a neighbor. I'm a neighbor.
palace of His Royal Highness Obi of Idumujuna Kingdom, Charles Anyasu III, one of the wisest kings in the land of Anyama Kingdom. As Chief Mike Okafor approaches to the palace, as Chief Mike Odiakoso approaches to the palace for his title correlation, known as Mwadialo of Idumujuna. Stay tuned as we proceed to the event. My place. No, it's So, what character? Okay. That's my cousin. You're welcome. Okay.
Any other? The open days, why cannot they pay me? Every other person in Kanye, they will lama. People not one. Make no one, no matter how bad. Mine, no phobia. Phobia. Can't get on the Quebec and any do but only the name of one wine. There are book of one wine, no matter. So, no. Every morning we just speak on. No. When you're not knowing you better. Is there anybody who does not understand our language here? No. Okay. So let me play with my language. No. If any method, my machine. I wouldn't really answer you as no go began my room. I had a handsome or beautiful. So all of our beautiful men. Now, when we basically you to me Google. When you to me if I am poor, 1 year law. If 1 year law, or say what you can have a bar. So come for 1 year law, 1 year law, 1 year law, 1 year law. I wanted to sing. I say you want to sing it. Tonight, I want to see where Bob. So, Ezekiel, can do about solemn aspect of the ceremony. You have good administration. You have an equal part. No one else warrior. Kwenye kwa na wakana bi panye omada na shonya fu and then yawo bi wakana bi panye idumuja ma da na shia Wadialo for the position of Wadialo makanonye mere ka ko kan wo ibo kunye ya onkwa ikwefe I, formerly known and addressed as Mr. Brian Kali Michael Odiakuse of Idumabu Village, Idumuja Kingdom, now hereinafter known and addressed as Chief Brian Onyekari Michael Odiakuse of the same address. Do
this 27th day of December 2017, affirm before His Royal Majesty Charles Chukwuemeka Nnaisi III, JP, as follows. 1. That I will willingly accept the office of an honorary chief. In bracket, Olizela Ahuobi. 2. That I fully understand my office and role as a firm pillar to the throne. 3. That I shall effectively discharge my office and duties without let or hindrance. Number 4. That I shall not withhold from His Royal Majesty the King any vital information regarding his safety, that of his family, and the entire kingdom. 5. That I shall work towards the defense of His Royal Majesty, the palace, and the territorial integrity of the kingdom. Number 6. That I shall help in mobilizing every necessary resource towards achieving my assigned goals. Number 7. That I shall at no time initiate, participate, or abet, directly or indirectly, any conspiracy or act of sabotage against the Obi, the palace, and the kingdom. Number 8. That I shall neither belong to nor encourage any secret society detrimental to the kingdom and humanity. Number 9. That I shall not engage in any social misconduct inimical to the well-being of the kingdom. Number 10. That I shall, to the best of my ability, readily make myself available to His Royal Majesty as the need arises, except for unforeseen circumstances. So help me God. These are the 10 commandments. Okay, you may now rise. And the two of us will definitely sign. Second stage of the ceremony. Bring this in out. By the cameraman, your acceptance and willingness to serve, I now present to you your staff of office. This is the Holy Bible which will guide you all through. God bless you. Watch it, sir. Watch it. Thank you. The next stage of the activity is that. Hello. Outside.
God,
be another and the car make a speech to have of this program.
mmadụ nchasị idumọbụ osi isi bonu mana ndị eze ya n'ọbịa biko idumọbụ nye na nye ego n'ekenete na anyị na ọkwanye anyị owe n'aka
have a brand new chief in the land of whom is known as Chief Wadiaba Wajakanana.
especially recognize an iconic, famous, and trailblazing royal mother of Essex. Please help me welcome Obi Dr. Makadunku, the Omo of Anyoma Kingdom. The beautiful dancer from Anyoma Extraction, we say welcome to you. In the same vein, I recognize Her Royal Highness Omo Teresa Owadia, the Omo of Onichukwu Kingdom. Omo, you are welcome. Your Royal Majesties, very high chiefs that are here to most powerfully grace today's conferment, title, and chieftaincy. Permit me to recognize His Royal Majesty, Engineer Obi Ndoka Amogidi, the Obi of Iseluku Kingdom. Your Majesty, you are welcome. In the same vein, where's your brother? In the same vein, it is with peculiar respect I recognize the presence of Ogweni and Chief Mrs. Chikwe Madoka. Let it be put on a permanent record that Ogweni Chikwe remains the Amogidi of the La Kingdom. Agabidu of the La Kingdom. Please put your hands together. Agabidu, you are welcome. Permit me also to quickly recognize the presence of Chief Stephen Osakwe, the Ede of Onichukwu Kingdom. Ede, you are welcome. In the same way, put your hands together for Chief Nwadiala of Idumuge, Honor.
Thank you.
What
Can you please tell the viewers your name? Chief Michael Odiakosi. Yes, today you'll be confirmed as Wadia Law Waji Akana be a part of the Idumujuno Kingdom. How will you express what happened today? Well, at first I didn't know how it was going to go, but I thank God for the success of the event. People said it's nice. I'm busy, so I can't tell, but people say it's nice. Yeah. So I thank God for the success. And I thank God for every one of you that helped the event to be successful. Thank you, sir. Sir, what are your plans for Idumujuno? Well, my primary focus is on the youth. I have a desire to see how we can help the youth, because what I'm realizing with the youth is that the youth need empowerment. I see their zeal, I see their passions. They are good people, they just lack empowerment. So we need to find a way to empower them. And all the crimes, we don't have much crime in Idumujuno. The crimes and the little problem that we see with the youth is because they lack empowerment. Many people came from far and near, from all walks of life. The obese in Anyoma, they're all here. What to say to them, even as they've gone back to their different destinations? Well, they're my royal fathers. Exactly. And they're also my friends. Yeah. So I am not surprised that they're here, but I thank them so much for all their support and for being here. I'm really grateful. It's an honor. Thank you, sir. I know, sir. Thank you so much. I will call you Bunky. I Gabani, Obodi, Nondo, you $1 dollar,